Nwe ka esi echi ọmụ. Ọ bụ na onye a nọ na di emetụtụ di ya si ya na anyị need nwaanyị ọ sọkwa ọmụọ 10 children there. Anyị need nwaanyị e discuss with the man biko na anyị need the service nwaanyị n'ụlọ. Automatically the marriage is dissolved. Yes, so then akpọrọ nwa afa nata na village echi enye ọmụ. So the dissolution of the marriage is a traditional process itself. Of course, ọmụ abụgo nwoke na nwoke adịghị ebi n'ụlọ. Ọnwa asụsụ a na-asụ na ọmụ adịghị enwe di. You understand me? So emere anaghị ọmụ. Automatically you come out from your husband's house. Factory divide anyị bụ ndị Igbo ka eji wee wegasịa nke a bụ Anioma, nke bụ South South, nke bụ South East, nke bụ South Nkanwa na ụmụaka anyị kịta mara ọzọ bịa identity. Nwoke maazị ebe wasiwa bịa. Onye a na-eme nke onye a na-eme nke mana we use one tradition. You know I'm so proud being an Igbo woman. I'm very proud. Maka na gịnị nọ Igbo ka m na-asụ. Ebi m na Igbo. My great grandfathers, my grandfathers, my immediate parents never told me na abụ m onye ọzọ. Ifefe agwa bụ na abụ m onye Igbo. Ọ bụrụ kịta in my 6th decade now, m sị na abụ m onye Hausa. Afọ eji wee zomi ideyi bụ onye buchi ibe. Afa nna m abụla Okonkwo. Onwe kosi ya afa ndị Hausa. Ọba afa ndị Yoruba. Ncha. Mkpụrụ osisi a eji akpa ekpele tata bụ ọjị. Igbo niile na-eyuzi ya. Onye bata na bịa ya ebu isi bupụta ọjị. Ewa ọ na-atakọ n'ọdịnala Igbo. Nne m enwelu ọtụtụ ife anyị chọrọ ịmata maka gị gbasatalụ ọnọdụ gị gbasatalụ position gị n'ife gbasalụ traditional organization. Anyị chọrọ ịmatakwa gị matakwa ka isi wee lute ebe ị nọ kịta. One of the first things anyị chọrọ ịma bụ for ndị na-achọ ịmata gị for the first time, what does it mean ịbụ ọmụ na Obio? Well, ajụjụ gị amakakwa. Ọmụ bụ maka Anioma niile. Ọmụ dị na obodo niile. Mụnwa bụ ọmụ Obio. Anyị nwe ọmụ Asaba, nwe ọmụ Ọkpanam, nwe ọmụ Ọgwashi, nwe ọmụ Idumuje, nwe ọmụ Ukala, nwe ọmụ Ugboolu. I think we're about 12 in number presently. So, ọmụ dịsị n'iche n'iche. O nwere ka esi echi ọmụ. Nke obodo anyị ka mma maka nke onye ka ọ na-ama. Nke obodo anyị bụ na ụmụ nwoke na-eje ịgba afa ọmụ. Nwaanyị ada anọ ya. Onwe onye nọ ebe ya si agba afa ya. Na-abịa welụkọsị afa ụmụ nwaanyị ogbe ọ ga-elu. Ọ bụ na ogbe nke a chi before the late ọmụ's demise. Achọzi inwe ọmụ ọzọ ejezi n'ogbe olu wee chọta kpụkọlụ afa ụmụ nwaanyị the daughters afa ha wee jee cast a lot. Ndị ogbe afa bụ age grade age group ka fa bụ. Mba, ọ da bụ age group. A ga-ewere afa mmadụ niile. Onye ọbụla mara nke ya. Each family mara ụmụ niile fa amụ. Ewepụtacha afa ya. Ewee jee gbaa afa ana. Na ụmụ nwoke na-eji Obi na ndị chiefs ya bụ ndị na-eji ije. No woman is involved. So apụtazịa asị na onye a ka afa awelu. Ọ bụ na onye a nọ na di emetụtụ di ya si ya na anyị need nwaanyị ọ sọkwa ọmụọ 10 children there. Anyị need nwaanyị e discuss with the man biko na anyị need the service nwaanyị n'ụlọ. Automatically the marriage is dissolved. Yes, so then akpọrọ nwa afa nata na village echi enye ọmụ. So the dissolution of the marriage is a traditional process itself. Of course. Wonderful. In the sense that ọmụ abụgo nwoke na nwoke adịghị ebi n'ụlọ. And ọmụ now has become a spiritual person. Onwe asụsụ a na-asụ na ọmụ adịghị enwe di. You understand me? So emere anaghị ọmụ. Automatically you come out from your husband's house. That does not mean na di ga ama bịakwa. Ọ ga-abịa na-evisit, but you will not sleep under the same roof. Abịa alụpụlụ gị ụlọ. Ọ bụ na if you're married to a man from the town, abịa alụpụlụ gị ụlọ. You nọ na nke nwoke anọ na nke
Ya bụ nwoke ya abịa nwukwa bịa ọ nete gị. ga-abịakwa na-enetekwa ya anya Okay. ụmụ ga na-abịa mana if the man is not from the town no an outsider you understand me a ga-agwa ya sị ya biko ị ga-anọ na nke na anyị need services nwaanyị then fakpọlụzia nwafa fechie anya ọmụ the man is free to come to his wife you understand me Okay. mana ọma na-akpọzi ya wife Ọ ma na-akpọ ya wife. that's the We follow tradition the traditions of our land. yes Hmm. made by our ancestors. Ụdị ife a na-adị m mma anọkwanụ maka ụdị ife a ka anyị ji wee nọdụ na Nsụka. Ogbeshi ọsịsa gị na efe na-asa m nwelu ebe ọ na-atụrụ m aka ya bụ na o nwelu some rules and regulations, enwelu some do's and don'ts as regards ebe ọmụ. Ị nwere ike ịgwatụ anyị ụfọdụ ife bụ ife at least anyị amagolu na ọ banye na ọ bụrụ na ọ nọ na di ọ ya apụta ka abụrụ akụkọ. Kedu ife ndị ọzọkwa a na-emegasịkwa iji wee gosi na onye abụọ mụ? Daalụ rinne. Emere anaghị ọmụ agwa gị ọlụ ọlụ bụ 70% spiritual to the land. Ịma na be anyị so ofu obi ka anyị na-enwe. Okay. So anything ị na-eme obi gara ama ife ị na-eme n'obodo dị mma tata ọ dị n'aka ọmụ, obodo adịkwa mma na asụmidu ọ dịkwa n'aka ọmụ na ụmụ ife na-emegasị n'obodo bụ ife dịlụ njọ ọlụ ọmụ inete maka ya ọmụ ga-ama ka ọ ga-esi wee mee ife anwa nsogbu anwa ajụ oyi. O nwee ife gada emesi n'obodo dịka ịwa nkụ n'abalị, isi nri n'abalị, ịsụ nri n'abalị, ọ dị mma. Enweta ọmụ na-enwesi ndị ilogo onwe ebe na-eme ụdị ife anwa oziga ilogo esi a nekwenekwe ọ ilogo abịa gwa ọmụ nekwenekwe onye na-emetụ invite onye anwa esi emezina n'ife adịrọ mma ka ọ bụ na di na nwunye kpe ikpe n'uchichi nụọ ọgụ is a taboo N'abalị n'anyasị. yes it's a taboo. So ife eji mee like that to my own opinion bụ na o nwego okwu na-amapụta na palace to the hearing of the men dịka okwu nsọ ife a ga-eme bụ asị ọmụ ya ji handụl anya ọ handụsizia ọmụ mechasịzia ọgwa obi ka o si wee handụla ọmụ nwee ike ịda nha etu obi si ada nha that's fine. Your ọmụ will sanction you and you pay a fine. You understand me? Then ọmụ is in charge of the market. The market? Yes, the market. And anything me na-afịa ka esi edozie. Ọmụ na-edozi afịa na-edozikwa anyị. Ya ka nji wee sị na ọlụ ọmụ bụ 70% spiritual. Then 10% bụ for herself. Okay. 10% bụ inekọta ụmụ nwaanyị anya. Nke amelia 90. Melia 90. Then 10% afọdụni ọ bụrụ for your free eche na ị ga-achọkwa ife ihe erinu. Okay. Ọkwa ya ọ bụrụ na ị na-eme business ime business. But in those days ọmụ adị emekwanụ business. Maka achọkwala m eju. Okay. Ọmụ adị emenụ business no anyị apụtago n'ụwa ọfụ n'efugo n'enu. So ada akwụ ọmụ ụgwọ. Ọmụ nọdụ kịta ọ sị na o nwere ife ọ na-eme that means na agụ ya egbu enu. Ọmụ ga-edozikwanụ bienu. Ọmụ ga-anwụ n'ọgụnụ. Ọmụ ga-erikwanụ nninu. And another thing, ọmụ na-ewe ife n'afịa, but to me, my own very self, I don't take anything from anybody. Mana traditionally. But traditionally, ọmụ nwere ike iwelu bịa inye ose, inye ize, inye azụ. Onya ya ajụgụ ka maybe na ọ bịalụ n'afịa. No, ụmụ nwaanyị na-atụkọsị ya. Can she refuse ọ ga-asịbụ mba si enye nie? Ka o si aga? Mba, ọ masị mba. Okay. No, her right. All her right as the market leader. Okay. A na-ejikwa akwanye ya nwa ugwu na-arụ. Mana ịma na o wee sigi ike kịta. You understand me? Ị na-echekwa nke ị na-eche nke mmadụ. Otu a ka ọ dị. And etu ụwa si wee dagharịa change ka mmadụ sikwa wee change. So like ka si wee gwa gị ọ bụrụ ka inyesie m ize tata
ọ bụ na imezie efe mụ ama afụzi ọnụ kwu ya. That's why nje say na mụ adị eri abụbọ. I don't ask so that when you air I can talk to you. Mana ọ bụ na nnarị m ya abụbọ rie onwe ife ime kịta mma afọ ọnụ ikwu enu o mesisi na ọmụnwe ihe unyamazụ nji wee si nri yesterday ịnụgo n'enu. So ịma na anyị bụ ụmụ nwaanyị esike. Okay. Ọkwa gị nwa na-ekwuzi mazi alụnụ ka arụ dị mmụọ. Ọchịchị ụmụ nwaanyị. Nne m enwere ife ikwu bụrụ n'izizi nsị ka njụkwa gị maka ya maka na enwe ọtụtụ n'ime anyị na-emebie anyị adị afụtakwu ya na onwe ife ọ bụ mana esi na ọ dịrọ mma ife dịka isube ife n'abalị ma ọ bụ ịza ife n'abalị. Kọwala anyị kedu ka o si wee dị njọ n'ala. Nna m ịma na obodo na-eme n'iche n'iche mana ka ekwuri m eziokwu ọ dịkwanụ mma na nwaanyị were azịza wee na-azọ ụlọ n'abalị. Spiritually ọ dịrọnụ mmanụ because o nwere good and bad spirits. You understand? Mgbe ị bụla azịza n'abalị na-aza maybe na onwe nke na-abịakwute ka ọ gwa gị okwu ịzapụ gị ya. So ọ dịrọnụ mma ya ka anyị si na ọ dị spiritual. Then nwaanyị na-esikwanụ nri abalị ọ dịkwanụ mma mgbe ụmụazị nabachago isi be nri ọ na di gị anatago isinyere nri gbanwe ọ bụ mgbe ọ nachasị n'ọrụ ọ ga-eri nri saa ahụ wee dinela anị ka o wee chekwa maka nke echi mgbe a ka ị ga-eji wee sobodo kpumkpumkpum ọ dịrọnụ mmanụ. Spiritually it is not good. Ka ọ bụ bụrụ anya ike ịwaba nkụ n'abalị it is not good. Spiritually ọ dịrọ mma. Nekwa mmụta of our traditions and culture as a people na-egekwa ntị ka ị na-amụta. Ugbechi onwe ife m chọrọ ịjụ gị before m eje na nke bụ onwere ebe m chọrọ ije ama m na iwe ha enweghị mana achọrọ m ibu ụzọ wee jụọ anyị kedu ka ndị mmadụ si anabata your position as ọmụ ọnọdụ gị ka isi afụta na ndị mmadụ na-anabata ya ọkachasị na be anyị a n'ala Igbo. Nneọma daalụ rinne. Ọkwefu ọmụ etu a mbụ ọmụ ọmụ bụkwa n'ugwu. Ana m afụ n'anya na abụ ọmụ bụ n'ugwu. Anywhere ifu ọmụ ị na-akwanye ugwu because ọmụ abụrụ ife ụmụaka ọ bụrụ ife eji egwu egwu. Na mgbe gboo ọmụ na-apụ n'ilo ọ ga-aṅara ife ya niile na-arụ ife niile ngwongwo na ngwongwo ịfụzi ọ na-esi ọgwụ ịfụ ya from afar ị na-agba ọsọ. Anọmụ ọ bụrụ every time ka eji afụ ọmụ n'ilo ka ife ọmụ na-achọkwanụ n'ilo. Ọmụ is a spiritual head. Either she's working in her house or she's working for people or she's working for the land. Ọmụ na-ejekwanụ burial ceremony no. It's a taboo. Ọmụ adị ejebere ọmụ malụ onwe ya adị ejepe burial ceremony. Na enwe ndị na-erupụ isi eje. Amarọ mma na nke mụ aka na-ekwu. Ọmụ ekwesịrị ije burial ceremony because ọ dịrọnụ mma ọ na-emebi ife. Because ya ka a na-akpọ ụlọ ozu. Ọmụ ekwesịrị ịnọ n'ụlọ ozu. Ọmụ ada akpọfụ ekpeti ozu anya. Ọmụ ada anọ ebe a na-eni ozu. O nwere spiritual effects. Then another thing ọmụ na-erikwanụ nri n'ilo. If I am going out erigo m nri na be m. Even if it takes me 10-12 hours to 15 hours, I won't put anything in my mouth. Nya n'isi ebe ị nọ pụa. Nsirana na be m pụa nọ na this attire. I don't put anything in my mouth apart from kola nut. Except na eje m somewhere ọ bụ na be m ka m je o meke nọ nri. Mana ada afụ ọnụ ọmụ je eri nri n'ilo. Ị ga-aba inside na kpuo n'ime ụlọ je rie nri. Ọ bụrụ ka afọ eke na-etinye aka n'ọnụ ọ dịrọnụ mmanụ maka ịma na ọmụ ị ga-show a good example to other women because no nwere ndị na-ene gị anya. Onye gwa na ife ị na-eme adịrọ mma o mesị ọfụ na ị na-eme ife anwa ịgwazi echi ọ ga-ekwetekwanụ. So that's why ọmụ ga-eji na-akwanye onwe ya ugwu. Ugbechi, do you enjoy your position? Very well. Very well. There's a smile on your face. Yes, ịma mgbe asị m na mbụ ọmụ sị gịnị ka unu ukwu. Na mara m ife bụ ọmụ.
So I started asking questions. Okay. You understand me? And when I asked questions, I said, can I do this? But as time goes on, the Spirit came and I began to do those things I thought I wouldn't be able to do. Nobody taught me how to pray. It came just like that. Nobody taught you? Nobody taught me how to pray. Before, mgbe m bido say mkpeche ekpele in Jesus' name. Okay. I come knock at one day. A voice came and said, Omone Joka. Kenke bụ Jesus' name. Na anyị nwa bụ mmụọ dị naanị. Sị gị jee na anyị ziri na anyị kwụghị n'azụ. Ị rapụzi anyị nwa bụ mmụọ dị naanị na-akpọ Jesus Christ. So since then I changed my way of prayer. Mkpeche ekpele sị na mmụọ dị naanị. Osonobuluwe nke kụwa niile. That is just it. Just like yesterday, it has become a reality. When we started, we have been accused of different things. The name tagging that is coming from our enemies who doesn't want us to unite is very appalling. Hear names like Baby Factory, Bia Fraud, IPOB members. They even said I'm impersonating, that I'm not an Anioma son. And Edunwoko paid us. Now, those names they are calling us from Ilebunu or Yoruba or even some Urobos or some Ejos or some Egalas is not a problem to us. The one that is a problem is when our own brother, the same Anioma, those are called Bini ambassadors, those are called Ilebunu slaves, who self-hate has consumed. It is them that, how ignorant can a man be? You see, when Omu came on board, they even went ahead to accuse her. That, hey, when they first see her post, they say, no, it cannot be true. It is not a royal person that will be saying it, because they believed that all their kings and queens have been bought over to speed the narrative of the Bini ancestors. But since I started making videos, they see me bringing out videos of elders speaking our Igbo-ness. They say it is people like us that are writing, we hijack her account, we are writing it for her. Now you people can see she has been interviewed. And more interviews are coming because BBC Boy is coming. Let me break it down for you. You will be here. She has been speaking of our identity, and she stands to be corrected by all the kings that she has been meeting. I was with her when we meet the Obi of Idumujuboko. I was her when we meet Obi of Akumazi. I was with her when we meet Obi of Owa. I was with her when we meet Obi of Umunede. See, I have gone to places with her, and all these kings, no one have denied their Igbo-ness. Atomi Joge, we kwuo gbasara ọdịnala Igbo na ụmụ nwanyị anyị. There is something that is trending when people now come and say Igbo people does not give rights to their women. Yes, we know they give property to the women because it's expected that the property of your husband is your own. I said in one of my videos that women does not have tribe or village until they get married. Naturally, once they born a woman, she might be identified with this place, but she will change because when she's married, she will leave that family and start bearing another name. But there's something that we are not talking about. When the day they are marrying the woman, those gifts, where did they give and what does it represent in Igbo culture? This is what so many women don't want to talk about. Is it not inheritance that reach you as a woman, your family is giving you? In fact, in some family, if they are too rich, they give her house with him and the husband. Some they give her money. If the husband does not have land, they give her land. That thing they do when you marry,
that your family will gather balls, gather sewing machine, gather clothes, gather mortar, gather stove, gather gas, gather fridge. It is part of the property they're supposed to send you out as one going out. So your family, they settle you the day you marry. But what you people are looking at statement that when your father and your mother die, you have to come back and start inheriting in that house. I want to use this opportunity to talk about this topic, because we need to understand that Igbo culture give rights to their women and see them work well. You see where Omo is talking about how she handled the market, the spirituality, the empowerment that she has as an Omo in a community. It's quite long. We are the first to start giving authority to the women in our culture. This culture you see, the Omo, does not start today. It is as old as the Igbo culture exists. Say the market, Owabafia, the market, the Zeke area from called the woman is in charge. Women are not in politics. In Igbo culture, women are in power. We empower them. We empower them in Igbo culture. We empower our women. Give them unnecessary things. Put them to be like a king. This is her Royal Highness Omo Onyebuchi. So I don't know where you people are coming with propaganda. When people doesn't know our culture, they come and speak trash about us. Our culture is sweet. That is why the white men fear us. We are the first to empower women, give them authority to perform in a society. That is the truth. I can go on and say a lot of things, but if you want to know more about culture, please follow Omo Onyebuchi. I'm out of here, Joe.